ụmụaka ndị enyi nwe kedu ka ọ mere nọ para ụgbọta ahụ nọ na batago nọ anyị gara ịlụ ọzụkọ ya ezu anyị kọrọ na akụkọ ịfụcha nwere otu mgbe nkịta nyara akpa atọ ụtọ o nwere otu akụkọ m ga-akọrọ akụkọ a bụ akụkọ maka otu anụ a na-akpọ ọsa na ụmụ anụmanụ ndị ọzọ. O nwere otu mgbe ochie uteela mgbe ahụ ihe a na-akpọ ụmụ dị n'obodo ụmụ bụ oke agụụ ụmụ anụmanụ wee nzukọ si na ha ga-egbu nne ha n'otu n'otu wee na-rie ha mana obi ọsa ekwetara na ọ ga-egbu nne ya mere ọsa were nne sokwu n'elu elu jebe nne nwe ụtọ ọzọ na nne ya anya ụzọ nne ya n'elu o nwere otu eriri nne ya na-eriri ebe a nne ga-atụtụrụ mgbe ọ chọrọ ịbịa nne ya ọ bụrụ na agụ na-arị ya ọ ga-agụ nne ya otu egwu ọ bụrụ nne ya gba nne ya otu nwe ya ọbịa n'obere ọ na-asị na-akpọ na-ekwe eriri ngọrị ngọrị ngọ eriri nne nnọsa nne nnọsa tụtụrụ m ụdọ na-agụ na-agụ mma tụtụrụ m ụdọ na-agụ na-agụ mma ọ na-asụ Chimamanda ụra abịago gị n'anya obere ndịda anyị ga-agụcha akwụkwọ wee rahụ ụra dịka m na-ekwu nne ya tụtụrụ ya ụdọ o mee gịnị ọrịgo na rie nriju afọ ọrịju afọ ojikwa ya sịrị ụmụ anụmanụ ndị ọzọ na-akpagharị chedemanụ na ọsọ etiri ụmụ anụmanụ ndị ọzọ mee gịnị rie nne ha mana nke ya kụzuru ya n'elu mgbe otu ụbọchị ụmụ ya gwa na-akwa eze nri ya na-eto ogologo wee chọpụta na nne ya nne ọsa nọkwa n'elu ọsa esoro weta nne gị ya ka erie wee gbapụ ụmụ anụmanụ ọzọ wee gwa ha na ọsa esokwa weta nne ya ebe nne ya nọ n'elu elu ha wee kpaa nkata si na ha ga-abịa onye ọsa n'elu wee mee gịnị gbuo ya ebe ọ na ọsa soro ha wee rie nne nke ha ka ha kụzie nne nke ya mee gịnị rie o wee ruo otu ụbọchị ọsa anụrụ ya ọsa pụrụ apụ ha wee ọbịa ebe ahụ bịa gwụrụ nọọsa egwu ma n'ihi na ọ bụrụ nri a na-agụ wee ụdị ihe ahụ na-ekwe nọọsa wee gee ntị ihe agwọkwuru nwa mbụ ọsa ihe agwụrụ ọsa wee gbakịtị mgbe ụmụ anụmanụ hụrụ na ndị ọsa ekweghị ịma na mbe dị aghụghọ mbe wee bịa were ụlọ ọsa wee gwọ nne ọsa nne ọsa tụtụrụ ụmụ ụdọ na-agụ na-agụ nwa tụtụrụ ụmụ ụdọ na-agụ na-agụ nwa nọọsa wee che na ọsa dịka ọ nụrụ olu nwa o wee were ụdọ tụtụọ ụmụ anụmanụ ndị nwere ọsọ na-eji na-agbagbe n'elu ebe ndị ọsa nọ dịka a na-arịzi n'ikpe ọsa ka o si ebe ọ nọ na-alọta o jiri ọsọ dọkịta ebe ndị nọ n'eti nnọsa ụmụaka na-ekpokọ onye adakwala nke ahụ ga-ada tupu ọzọ ka ahụ ga-ada onye adakwala nke ahụ ga-ada tupu ọzọ ka ahụ ga-ada onye adakwala nke ahụ ga-ada tupu ọzọ ka ahụ ga-ada agaziri na ahụ ya ọgbara sie gee ntị n'aka ka ị wee ghọta ihe mere ahụ mgbe ji ere ka ihe gbawasịrị akpọwasị
mgbe m mereziri na polisi ha wee hụ anụ a na-akpọ danda bụ agbụsị ọ nwere ụdị agbụsị ụdị agbụsị ndị a na-ebu nri n'ọnụnụ ha nwere otu o si pee mpe ụdị ihe ọbụla ma ọ nri obere ọ na-ewu ya pụpụ n'ọdụ ebe ọ dị anụ maka ime ndị o ji akpọ igwe anyị danda wee bịa sị ndị akwa mmatọdasị danda enwe nwa arakọsị enwe ụkasị ọsị abụ nwa mbụ kasị asị he mgbe bịa mụkasị ambe bịa kasị ambe wee buwe mbe bukọrọcha uvu ebe ịbụ bụkọrọ mana mgbe adịbeghị n'ụlọ ha wee mechaa akwụkwọ anụ ọzọ na-akpọ ejuru akwụkwọ ma ihe bụ ejuru dịka ọ kpọtara ha kpọtara ejuru asị ejuru ịbụ nwa arakọsị ịbụ nwa nkọkọsị ejiri asị abụ nwa arakọsị asị gwa biko rakọsịa mbe ka ọ dịkwa mma ọzọ ejuru ewere ire ya rakọwa mbe